Ndewo na ụmụ Igbo nke m. Mgbede ọma nọ, abalị ọma nọ, ụtụtụ ọma nọ, ndị ọ bụ ụtụtụ fa, ndị nọkwanụ n'efife, efife ọma nọ. Ama m na ụbọchị nke tata mara anyị mma. Tata kwesịrị ịbụ ụbọchị Eke. Tata ga-abụ ụbọchị Eke, bụrụkwanụ abalị 14 n'ime ọnwa anị. Asịkwa m ka nkene unu. Ama m na otego na m apụtara n'oge. Amakwanụ m na ọtụtụ n'ime anyị alarugo ụla, ọtụtụ n'ime anyị ekunigokwanụ jebe ọlụ, ọtụtụ n'ime anyị nọ n'ime ụlọ ọlụ already. Mana ekene ọmakwanụ ka anyị na-agakwu na chi ejigo. Ndị Igbo si na abalị akpalugo ọjị, mana ejirọkwa m ọjị n'aka wee bịa. Ife m dị n'aka wee bịa bụ ndụ na udo na arụ isi ike, si ka ọ dịkwala anyị mma ebe anyị anọ na n'ụbọchị nke tata. Mgbe anyị dị n'ụmụaka, anyị fụrụ ụwa n'anya ụmụaka. Anyị ji anya ụmụaka fụ ụwa. Anyị jikwanụ nghọta ụmụaka ghọta ụwa. Ọtụtụ ife ka anyị na-ekwu, mana ife anyị na-ekwu bụ ife anyị na-aghọtarọ nkọwa ya, ife ọ bụ. Ọtụtụ abụ ka a na-abụla anyị, mana anyị nwa bụ ụmụaka na-abụkwanụ ya bụ abụ, anyị aghọtarọ nkọwa ife ọ bụ. Ka anyị na-eto na-eto, uto bụ mmadụ inweta amamife, uto bụ mmadụ inweta nghọta, uto bụ mmadụ inwe echiche nke mmụọ ji agbagheli okwu. Maka na mgbe m dị n'obele, mesịalị na-eto, eche m na m ghọtara Igbo, eche m na m bụ onye Igbo, eche m na m na-asụ asụsụ Igbo, eche m na m na-ekwu okwu Igbo. Mana ọtụtụ ife niile a m na-ekwu bụ ife m na-ekwu n'ọnụ ọnụ ọnụ okwu m, na mmụọ m na echiche m abụrụ ofu. Fa nọrọ n'udo maka ifie. Ana m asụ asụsụ, ana m ekwu okwu, mana m aghọtara ọdụ ife ndị a niile m na-ekwu bụ aghọtara ọdụ m. Iji maa atụ, o nwere egwu anyị na-agụ mgbe anyị pelu mpe, asị: "Ụwa nke abaja, n'igwe bụ bayo. Ụwa nke abaja, aba aba, ụwa nke abaja." Ikekwe na ọtụtụ n'ime anyị manya bụ abụ. Ọ dị ka ọ ga-abụ ife dị ka arọ 6 gara aga ka m ghọta ife ya bụ abụ na-akọwa, na ife ọ na-ekwu bụ n'ụwa nke a bụ aja na eluigwe bụba anyị. Ife niile m na-aghọta, ife niile mma, ife niile mma na m na-anụ ya bụ egwu oge mpe mpe bụ na ụwa nke abaja. Gịnị bụ abaja? Mmem na-eche, gịnị bụ abaja? Gịnị bụ abaja? Amụrụ m ife bụ abaja. Nke a bụ iji wee nye amamatụ, maka na ọ nwere ọtụtụ ife mmadụ na-ekwu okwu, mmadụ na-asụ asụsụ, ọ bụrụ ya bụ na onye afọ enweghị amamife, ọ bụrụ ya bụ na onye afọ enwego nghọta, ọ bụrụ ya bụ na mmụọ ya na-atụsalịa ife ọ kwesịrị ịmanụ. Etu a ka m si chọpụta etu o si dị anyị nwa bụ Igbo. Anyị na-akpọ onwe anyị Igbo, anyị si na anyị bụ ndị Igbo, na-asụ asụsụ Igbo, mana ejiro maka na agba m isi awọ, ejiro isi awọ ama ife, ejiro maka na mmadụ anọkatago wee malụ ghọta ife bụ na mmadụ bụ Igbo. Ya ka anyị ji pụtasị ka anyị na-atụsasị ife nwayọọ nwayọọ, n'obele nwa obele. Tata tata bụ ụbọchị Eke, etu m si kwu, bụrụkwa n'abalị 14 n'ime ọnwa anị. Anyị abago n'ọnwa anị, anyị abago naanị. Anyị nọ, anyị si n'ịlọ chi banye n'ịlọ mmụọ, bata n'ọnwa anyị. Mana anyị si na mbido si na anyị na-achọ mmadụ teghete onye Igbo. Anyị aghọtala ife bụ iteghete? Ọtụtụ n'ime anyị, ikekwe na ụfọdụ n'ime anyị ma, ikekwe na ụfọdụ n'ime anyị ghọtala ife bụ iteghete. Anyị ma asaa. Gịnị bụ asaa? Gịnị bụ asatọ? Gịnị bụ iteghete? Iteghete, anyị na-achọ mmadụ iteghete onye Igbo. Anyị nọkwanụ n'ime ọnwa anyị. Ka anyị bido n'ọnwa anyị nke anyị nọ n'ime. N'ọnwa a, ozi ọzọ bịakwanụ, maka na etu o si abịa ka m na-esi ewepụta ya. Ozi ọzọ bịa na anyị ga-eji wee na-atụsa ọnwa a, aga m akọlu unu akụkọ ọzọ tata gbasalụ nwata nwaanyị a na-akpọ Malingo. Ikekwe ọtụtụ n'ime anyị ga-anụ, ga-amanya bụ akụkọ. O nwere ofu oge, etu ndị Igbo si ekwu, ofu oge wee lue, o nwere nne na nna mụtalụ ada, ofu nwa bụ sọ nwa. Akụkọ mmụọ malụ gbazuru Igbo niile. Igbo niile malụ maka ya. Ana Igbo mmụọ na ana Igbo mmadụ malụ maka ụdị mma Ọmalingo malụ, eji kpọọ ọnya banye ya afa Ọmalingo. Nne ka maka na etu n'ime akụkọ a si dị, ndị nne na nna na-apụ apụ, fa na-ezulu ụmụaka ụlọ. Nne na nna na-achọ ịrapụ ụlọ, fa na-ezulu ụmụaka ụlọ, rapụlụfe ozi nekwa ifefe a ga-eme. Mana na mpaghara omenala Igbo, nke a bụ kali ọlụ nne izulu nwata ụlọ. Nne ga-ezulu nwata ụlọ. Ka fa na-apụ, nne Ọmalingo nyelie ejuna, enyelie ejuna, nye ji, enyelie ife na abụ ji na ejuna, dọkwanụ ya aka na ntị sị ọ bụrụ na mgbe agụụ ga-agụ bịa, ya bulu ụzọ rụọ ji. Ọ rụsịa ji ka ọ wee nwee lụrụbazie ejuna. Ọ ga-arụ ji n'ọkụ. O bulu ụzọ rụọ ji, o bido ọ rụsịa ji, ya rụzie ejuna. Gwakwa ya sị maka na ọ bụrụ na o bulu ụzọ rụọ ejuna, na ejuna ga-agbanyụsịli ya ọkụ. Mgbe a bụ mgbe ndị Igbo na-eje agụta ọkụ. Ọtụtụ n'ime anyị ma fụlụ ụwa nke a na ndụ anyị. Ọtụtụ n'ime anyị fụlụ ụwa nke a na ndụ anyị, na ọ nwere ebe mmadụ na a na-eji eju, a na-eji, o nwere ite, ite kụwala akụwa a na-eji eje okwu ọkụ. Ị ga-eji jee n'ogbe gụta ọkụ from onye agbata obi, wee bịazie na be unu, wee were ọkụ afọ egota wee bidokwa ọkụ na be unu. Onye ọzọ nwekwara ike bịakwa. Ya bụ na ofu ọkụ ka ndị Igbo ji esi nri, ofu ọkụ ka anyị ji esi ite, maka na anyị na-achọ mmadụ iteghete onye Igbo. Ifugo ka ife niile si wee zoo ezo n'asụsụ Igbo. Ofu ọkụ ka anyị ji esi nri. Ndị Igbo na-akpọ isi nri isi ite. Ka nne na nna jebele ebe fa na-eje, Ọmalingo rụrụ, buru ụzọ ruo ejuna, ejuna wee gbanyụọlụ ya ọkụ. Maka na ụwa ndị Igbo bụ ụwa nke a bụ ebe akụkọ anyị na-abịa tata. Ụwa ndị Igbo bụ ụwa mmụọ na ụwa mmadụ nọ n'ofu. Ife ndị Igbo ọbụla gbalụ mkpị na abụọ, mmụọ na mmadụ, nke afụrụ anya na nke a na-afụrụ anya. Na nghọta ndị Igbo, o nwere oge mmụọ na-eji apụtakarị na-akpagharị n'obodo. Nke a bụ oge ndị Igbo na-akpọ mgbaghachi. Mgbaghachi, maka na nke a bụ oge na-ekewa ụwa mmụọ na ụwa mmadụ. Nke a bụ oge agụụ na-ejikarị agụ ụmụaka. Oge anyị pelu mpe, ama m na mgbaghachi nụnwa na ọ na-abụkarị oge mkpọnya n'ọnụ nwa bekee 10 a.m. and 12:30 noon. Oge a, oge anyị pelu mpe, anyị ma na onwe ka ọ na-esi emetụ nwata na-arụ n'ime oge a. Onwe ka ụbọchị na-esi adajụ, ebe niile ajụ oyi. Nke a bụkwa oge mmụọ nke na-ewelu, nke na-ebughalụ ụbọchị na-abịa. N'ime oge a ka eji wee zie Ọmalingo zuelie ụnọ nya bụrụ ụzọ rụọ ji tupu ọ rụọ ejuna. Ka fapụbalụ, Ọmalingo ruru ejuna, ejuna gbanyụọlụ ya ọkụ. O wee bịa wee welu mkpọ mkpọ ite, agbụgbala ite, ka ọ jee okwu ọkụ, ka ọ jee ebe ọzọ ga-eje mụta ọkụ. Mana etu ọ bụ na ụwa Igbo dị na mmụọ na mmụọ, ụwa mmụọ na ụwa ndị Igbo na ụwa mmadụ nọkọtara ofu. N'ime oge a ka mmụọ na-apụtakwa ana. O nwere ajọ mmụọ na-apụta oge a. Mmụọ a bụ sọ njọ. Etu Ọmalingo si wee bụ sọ mma ka mmụọ nke a si wee bụrụ sọ njọ. Mana mmụọ nke a bụ oke, ọ bụ nwoke, mana Ọmalingo bụ nwanyị. Afa mmụọ anụnwa n'akụkọ a bụ Udumayaghayagha. Udumayaghayagha. Ka Ọmalingo were eju, maka na ọ jezi iru eju na ya, ọgbọnyụali ya ọkụ. Eju na eghere eghe, ji eghere eghe, agụụ gụbịa. Ka o weluzi mkpọ mkpọkọlite ite ka ọ jee ebe ọ ya eje okwu ọkụ, ọ pụtazie afụ ajọ mmụọ nụnwa. Ife mezilụ n'akụkọ a bụ na ajọ mmụọ nụnwa gbanwezili onwe ya na-alụ Ọmalingo mmụọ ya. Ajọ mmụọ bụrụzie mma, o welụzie njọ nyanwa bụ ajọ mmụọ nyezie Ọmalingo. Ọmalingo wee bụrụzie ife jọrọ njọ. Ọmalingo gbanwezie, okwerozie ana. Ọmalingo nwe obele nwanne ọ rapụ n'ụlọ wee jebe ije a. Ka nne na nna Ọmalingo nata, onye ọbụla na-achọ Ọmalingo achọ. Okwukwe a na-ekwe n'egwu a bụ Ọmalingo. Ka a na-achọ Ọmalingo, egwu a na-agụ bụ Ọmalingo, Ọmalingo nwa ọma, Ọmalingo, Ọmalingo, Ọmalingo nwa ọma, Ọmalingo. Ọmalingo jikwa aka ya agụkwakwanya bụ egwu ka ọ na-akwa alịlị, ka ọ na-ebe akwa. Nke a bụ egwu nyani anyị. Ọmalingo, Ọmalingo nwa ọma, Ọmalingo, Ọmalingo, Ọmalingo nwa ọma, Ọmalingo, nne m nyelu m ji na ejuna. Ọmalingo si m bulu ụzọ rụlịa ji. Ọmalingo m wee bulu ụzọ ruo ejuna. Ọmalingo ejuna gbọnyụsịalụ m ọkụ. Ọmalingo ntụtụle eju jebe n'okwu ọkụ. Ọmalingo wepụta azụ n'udu m ayagha yagha. Ọmalingo si m dunkwe, nsị ya dunkwe nke m. Ọmalingo tụrapụ njọ na alụmmmamo. Ọmalingo ugo ugo nwa ọma, Ọmalingo, Ọmalingo, Ọmalingo nwanne m, Ọmalingo, Ọmalingo, Ọmalingo nwanne m, Ọmalingo ugo ugo nwa ọma, Ọmalingo. Nwanne Ọmalingo na-agụkwa egwu nke nyanwa. Ebe a ka egwu a sikwa wee daghalị. Ọmalingo, Ọmalingo nwa ọma, Ọmalingo ugo ugo nwa ọma, Ọmalingo, ana m achọ nwanne m. Uze uze uzene uzene uzene. Uze, uze, uzene, anụ m asọ nwanne m. Oge anyị pelu mpe, oge m pelu mpe, aghọtara m ife niile a na-akọwa. Oge m pelu mpe, aghọtara m ife ọ na-akọwa. Ifugi ya na m si gị nọọ uzene, mana ugene. Ife m ji na-atụpụta akịka bụ maka na ọnya ka anyị ga-eji wee kọwaa ebe anyị ga-eji wee malite ọnwa anị, ebe anyị ga-eji wee bido ịbata ọnwa a n'ime, maka na ife ndị a niile bụ afa. Ife ndị a niile bụ afa. Ife ndị a niile bụ okwu mili emi. Ife ndị a niile bụ okwu mili emi eji wee gbado omenala Igbo, eji wee debe omenala Igbo. Maka na anyị na-ekwu anị, gịnị ka anyị na-akọwa? Ka nwanne Ọmalingo na-achọ nwanne ya, ọ na-ebe akwa na-asị, "Ọmalingo, Ọmalingo, nwanne m, Ọmalingo, ugo, ugo nwoma, Ọmalingo, anụ m achọ nwanne m, uge, uge, ugene, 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 uge, uge, ugene, anụ m achọ nwanne m, uge, uge, ugene, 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 uge, uge, ugene." Gịnị bụ anị? Gịnị bụ anị? Ekene ọnwa anị. Anyị nọ n'ọnwa anị. Anyị kenele ọnwa anị n'izu gara aga. Gịnị bụ anị? Maka na ife a na-ekwu bụ asụsụ Igbo, okwu Igbo, ọtụtụ ife ezola ezo, maka na o nwere okwu Igbo a na-ekwu pelepele n'ọnụ, mana o nwere okwu Igbo eji afa ekwu. Edemede nwa bekee edere ya. Anyị na-ekwu anị, ife anyị na-ene anya na ya bụ anaghị ana, anaghị ana, ana ana, ala ala. Igbo na-asụ n'onu n'onu, ma fakwa akwala ọbụla ofu. Anaghị ana, ife ma na ana ana, ife ma na ana ana cha cha cha, ife ma na ala ala, o nwere ebe ọ na-eje. Nke a bụ ife ndị Igbo na-ekwu mgbe fa na-ekwu maka anị. Ọ dịsigwo n'ọnụ ndị obodo anyị etu a ka ọ dị. Anaghị ana, anyị kpọzie anya anị. Ndị Igbo na-ekwu maka anị, ife fa na-akọwa bụ ụwa niile, nke afụrụ anya na nke a na-afụrụ anya, nke ịfụrụ anya na nke, maka na ụwa Igbo dị ụzọ abụọ. Ya ka anyị ji bụrụ ụmụ atụ, ụmụ echiche, ụmụ atụ Chukwu. Etu o si dị na mmụọ ka anyị si pụta na mmadụ, etu a ka o si wee dịla anyị na anị mmadụ. Anị ndị Igbo dị ụzọ ịbụa: anị mmụọ na anị mmadụ. Mana kedu ebe anyị si pụta? Kedu ebe anyị? Kedu onye bụ anyị? Gịnị bụ anyị? Na ndị Igbo, anyị na-asị ife niile bụ ọnwa ọnwa okike. Etu anyị si kọwa bụ ofu gbawala ịbụa, ọ gbawala ịbụa, nwee oke na nwunye. Nwunye okike, nne okike nke bidolu okike wee mepụta bụ eke, eke nwanyị. Ya ka anyị ji na-asị chi na eke, eke nwanyị. Nke a bụ agwa okike nwanyị kpalụ okike wee pụta na nghọta ndị Igbo. Etu ndị Igbo si kọwaa ụwa nkefa, mba na-asụ n'onu n'onu. Ụwa ndị ọzọ nwere ike ịghọta ụwa fa etu fa si wee chọọ, mana nke a bụ etu ndị Igbo si wee ghọta ụwa fa. Anyị ma na-abami n'ime, mana ọtụtụ ndị bụ dibịa ga-aghọta ife m na-akọwa karịsịa na akparamagwa eke nwaanyị kpalụ ka okike ụwa si ji wee pụta, ka ụwa wee wapụta. Ya ka anyị ji wee nwee eke nwaanyị. Eke nwaanyị a, nyanwa bụ ọnwa, nne ọnwa. Nyanwa bụ ịsụ anya na bekee Ọbụlụ goodness. Mgbe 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 a na-ekwu sị na ife niile dị n'ụwa bụ nwa nwa, ife niile dị n'ụwa bụ nwa nwa, onwere okike dị njọ, onwere okike dị njọ. Na ọ dị njọ bụ na gị nwa aghọtara mmụ ya. Onwere echiche okike chelụ wee kepụta ụwa wee dị njọ. Ya bụ na eke nwaanyị na nne ya bụ afịa bụ ọma. Nke a bụ mgbawapụta ọkpụ. Mgbe ndị Igbo na-asị ọkpụ, kedu ebe ọkpụ a si pụta? Maka na Igbo na-akọwa onwe ewulili bụ na ị ga-alụju onwe gị aka n'okike. Ị ga-eje chọọ mkpọrọgwụ gị n'ime okike. Ịfụ ka akwụkwọ nọ n'elu ukwu ọjị, akwụkwọ anọ n'elu ukwu ọjị nwere mkpọrọgwụ n'okpuru anị kpọmkwem. Ya na ukwu ọjị ya na mkpọrọgwụ ji bụrụ ofu. Etu a ka ọ dị mụ na gị bụ Igbo. Na mgbawapụta anyị si na ịbụa n'oke na nwunye, na afa nne okike ndị Igbo bụ ọnwa. Nke a bụ nne Chukwu, nke a bụ Chukwu. Ọ bụrụ ka nwa bekee si gị na Chukwu bụ oke mmụọ ozi, ebula oke nwa ya nwoke bụla oke. Ndị Igbo agwaraghị etu a. Ndị Igbo gwa gị na oke na nwunye, ife niile malitere n'oke na nwunye, na nwunye nke Chukwu nke wepụtara okike afịa bụ ọma. Ọnyanwa bụ nne Chukwu, nyanwa bụ eke nwanyị. Nke a na-akọwakwala na-enwelu nke bụ eke nwoke, ya bụ okike nwoke na okike nwanyị. Ọ ife mepụtara okike na nghọta ndị Igbo. Nwaanyị abụọ ma ndị Igbo ghọtazịrị dịka nwunye Chukwu oke, maka na Igbo ife niile dị ịbụa, oke na nwunye. Na mgbe ọ na mgbe ọ nọcha wee mesịa, ọ na anụ arụ a, anụ arụ a bụzi ife anyị ma, ife anyị na-ekwu tata. Anyị na-ekwu maka anị, mana mgbe ọ nọ na mmụọ na okike, mgbe ọ nọ na mmụọ na okike, a na-akpọkwa afa ya Kọrọmayasu, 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 Kọrọmosu. Na ọnyanwa bụ onye kọọlụ o wee mebe. Ọnyanwa ji ọnụ a wee kpọpụta ọtụtụ ife fa wee mebe. Ọnyanwa bụ okike na ọnyanwa malitere okike na onwe ya na mbido. Mgbe anyị bidoro ije a ịkọwa Igbo na mbido, ebitoro m okwu dị etu aka kọọ ka o si eje egwu egwu ọnwa. Ọnya na-egwu egwu ọnwa tupu anyị nwa wee gwube egwu ọnwa. Ife niile Igbo na-eme na ife mụ na gị nwa bụ ife malitelu n'Igbo na mmụọ. Nyanwa bụ nwaanyị na-agba koso okoso aja kọrọ ma ya su. Nyanwa bụ onye ji ọnụ ya, nyanwa ji onye ji omume ya wee mee ka okike wee pụta. Nyanwa bidoro okike, nyanwa bụ eke nwanyị, nyanwa bụ eke nke gbakwasịrị na chi iwee nweta chi na eke. Nyanwa bụ nneọma n'afịa dịka nneọma. Nyanwa bụ nne mụtalụ okike niile, nyanwa mụtala Igbo niile. Mana Igbo anyị na-ekwu, Igbo tata, anyị a na-afụzi ya dịka sọsọ anyị nwa bụ ndị Igbo, ndị anọ n'ebe anyị nọ tata. Igbo ghọtalụ Igbo dịka ndị gboo, ndị mbụ, ndị mmalite okike, ndị mmalite ụwa, ndị ụmụ atụ Chukwu, ndị bụ ụzọ wee gbaa ụkwụ naanị na nke anyị na-akpọzi ụwa nke anyị fụrụ anya. O nwere ndị malitelie, ndị anyị na-agụ n'ọfọ, ndị anyị na-etu afa, ndị anyị na-akpọ ndị ọkpụ na ndị egede, ndị anyị sizi na afa wee gbawapụta kịta. Nwaanyị anụnwa bụ nneọma, nyanwa bụ ọma. Ọ ya ka ndị Igbo ji asị n'iji wee lota okike ebe anyị si bịa, ka ndị Igbo ji ebi ọma. Ka m si nwanne m bie m ọma, ọ bụrụ na m bie gị ọma, Ife anyị na-eme bụ na o nwere okwu anyị na-ekwu na-asị, ọma mụ na nwanne m, ọma ọma mụ na nwanne m. Ọ ife m na-ekwu ka gị nwa na-ekwu, ọma ọma mụ na nwanne m, maka na anyị bụ ofu, maka na ofu nne mụrụ anyị, ofu nne ewepụtara okike anyị. Ya ka Igbo ji ebi ọma. Ife niile Igbo na-eme nwere ebe si abịa. Ife ndị a m na-akọwa bụ ka anyị wee nene mmalite anị, maka na ọ bụrụ anị anyị fụrụ anya bụ anị, ọ bụrụ sọsọ ife ọbụla anyị fụrụ anya nwere ebe o si jele abịa. Dịka anyị na-esi ekwu, elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Tupu ị na-ekwu ife ọbụla ị na-ekwu ị na-afụ anya n'ala Igbo, ị ga-akọwalili ebe o si na mmụọ wee pụta. Ị ga-akọwalili mmalite mmalite ife ọbụla ịfụ n'ala Igbo esiro na n'anya nke ife apụta. Ị ga-ezikolili ebe ọ gbadoro ụkwụ na mmụọ. Ọ bụrụ na ọ nwere ebe ọ gbadoro ụkwụ na mmụọ, ife anyị na-akọwa bụrụ Igbo. Ọ ife aṅụtala aṅụta, ọ ife bịala abịa. Maka na m na-akọwa ife a, mmadụ nwee ike na-eche, kedu ife ife niile a m na-akọwa, kedu ife o nwelụ, kedu ife, kedu etu o si gbasa anị? Maka na anyị ga-aghọta ebe mbido anyị si wee bịa. Anyị ga-aghọta ebe mbido anyị si bịa. Anyị ghọta ebe mbido anyị si, anyị ewee malụ ulu anyị balụ, ife anyị bụ na ulu anyị balụ na ndụ onye Igbo. Ife niile anyị na-akọwa bụ na anyị bụ ife dị ndụ. Ife m na-akọwa ife a bụ na anyị bụ ife dị ndụ, na etu a mụnwa si nọrọ, gị nwa nọdụ, etu a ka anyị si dị. Ọ na-eku ume, ọ na-eje ije, ọ na-ekwu okwu, ọ na-agba mme, ọ na-agba mmiri. Mana gị nwa ama mfụ a, mụ na gị ama mfụ a, maka na anyị nọ, anyị nọ n'ofesi nke a ananya anyị pịalụ mpe, maka na o nwere ụmụ nje, o nwere ụmụ nje dịgasị n'ime arụ dị pesịlụ mpe anyị ma na-eji anya anyị afụ. Mana n'ime n'ime nwa nje a, anya nwa na-afụ onwe ka ife dị iche, mana ọ marọ na anyị nwa bụ na-arụ na-agagharị. Etu a ka ọ dị ka anyị na-atụsa ife gbasalụ Igbo wee lute n'ife gbasalụ anị, maka na anyị nọ n'ime wee pee mpe. Ọ bụ kịta na isi ka iwenie anya ya enu wee fee n'eluigwe wee netu anya na ma ị nọlụ n'ụgbọ enu, o nwee ka ị ga-efegide, ị na-afụzi ụmụ ukwu osisi fepesịa mpe. O nwee ka ị ga-efemie, onwerọ ka ịfụta mmadụ. Ịnọlụ n'ụgbọ enu, onwerọ wee na-enetu anya naanị, onwerọ ka ịfụta mmadụ. Mana ndị mmadụ nọ ebe afụ, ndị mmadụ na-esi nri, ndị mmadụ na-eli nri, ụfọdụ na-azụ ụlọ, ụfọdụ na-anya ụgbọ, ụfọdụ na-egwu mmiri, fa na-eme ife dị iche iche. Mgbe ifeniele obe enu obele, ikekwe ya na-afụsị, ị ga na-afụsị ụlọ ndị mmadụ lụsị, ị ga na-afụsị ụzọ ndị mmadụ debesị, ị ga na-afụsị osisi. Mana ọ nwee ka ị ga-efelue, ifudebe ụlọ, ifudebe osisi, ị na-afụzisi ulukpu, maka ifi na ịda afụzi fa. Mgbe ụgbọelu dabakwalụ, dabakwa dabakwa, o nwekwa ka ọ ga-adalue, ibukwuru ụzọ fụba osisi, ịfụba obodo, ịfụ mmiri, ịfụba ụwa. Mana mgbe a ịkarọfụ mmadụ, ịkarọfụ mmadụ, maka na mmadụ epeka, mmadụ epeka. Mgbe a na-akọ maka ife bụ ụwa, ife bụ anị, na-akọwa na anị bụ ife ndị Igbo ji akọwa ụwa niile, ma ụwa mmụọ ma ụwa mmadụ, anyị wee bido ịtụsịa na nke mmụọ. Onwero ka anya mụ na gị wee nwee, maka na anyị epeka, anyị epeka, anyị epeka n'ịfụ a. Mana ndị mbụ gwara anyị anya ka fa ji wee kpọọ onye afa ya, ka fa ji gwa anyị na ọ bụ nne ya, ka fa ji gwa anyị na onye a wepụtara okike ya, ka fa ji gwa anyị na onye a kpọpụtara okike wee bịa site na agwa ọkpalụ kpụọ ọnya nneọma, wee sị ka anyị na-ebi ọma, ka anyị wee malụ ebe anyị si bịa, na ife niile dị n'ime nne anyị bụ mma mma, echiche niile bụ mma. Onwero ife okelu wepụtalụ dị njọ. Ife anyị ji na-akọwa ife ndị a niile bụ ka anyị wee ghọta ife chịkọtala anyị dịka ndị Igbo, ife chịkọtala anyị dịka ndị Igbo. Maka na ọ bụrụ na anyị achịkọtara onwe anyị, ọ bụrụ na anyị ewechighara onwe anyị n'ife anyị bụ, anyị ama nghọta onwe anyị. Aka nne si na ya dị iche n'aka ekpe, aka ekpe si na ya dị iche n'aka n'ụkwụ, ụkwụ si na ya dị iche n'isi, mana fa ncha niile bụ ofu n'ime ofu arụ. Etu a ka Igbo si wee dasaa na nneọma na nna anyị, dịka ndị Igbo Igbo si wee mee ka anyị malụ, dịka mmekọta ndị Igbo si wee dị n'iti obi na ime omenala na ọdịnala dị iche iche, ka ndị Igbo ji chịkọta onwe fa ya, ka fa ji si na Igbo na-asụ n'onu n'onu, ma fa kwa ụkwara ọbụla ofu, maka na fa bụ ofu. Nwekọta ndị Igbo, ịchịkọta ndị Igbo ọnụ, ịchịkọta onwe anyị ọnụ dịka ụmụnne ga-eme ka anyị bụrụ ofu, n'agbanyerọ maka na mkpịsị aka ise dị na dị iche iche, mana fa aka bụ ofu na ofu aka. N'agbanyerọ ndị na-eje ụka na ndị na-eme omenala ịnọkọta ọnụ wee ghọta na ofu ife ka anyị bụ, anyị bụ ụmụ ọma, ụmụnne, ofu nne ji anyị, ofu elili ikele anyị, ofu ngwugwu ka anyị bụ. Anyị ga-ama ngwugwu, anyị ga-ama elili kele anyị. Anyị nwa bụ ngwugwu ga-ama elili kele anyị, elili kele anyị ga-ama ngwugwu o kele, elili ga-ama ngwugwu, ngwugwu ga-ama onye kelee. Mana anyị rapụ onwe anyị, anyị agbasasịa, anyị ewere akụkọ ndị mbịambịa nyere anyị wee kesaa onwe anyị. Abịa n'okike ndị Igbo, etu esi nwee oke ka esi nwee nwunye, etu esi nwee nwunye ka esi nwee oke, maka na Igbo, ụwa Igbo abụrọ ofu. Etu anyị si na-ekwu maka ọma nne ọma nke anyị ga-emesizi akọwazie mmekọ ya na anị, etu a ka Igbo si wee nwetakwa ife a na-akpọ ifite. O nwere mba na anị Igbo ị ga-elu ịma anụ maka ifite. Ụfọdụ na-akpọ etu anyị si nwee anị, ala, ana, ka anyị si nwee ifite, ivite, ihite na mpaghara Igbo dị iche iche iche. Nke a na-akọwa alụ gị maka ife nta okike oke, maka na anyị na-ekwu na ndị Igbo bụ ndị ụmụ ọkụ. Anyị na-ekwu maka Eke, Oye, Afọ, Nkwọ. Eke ọkụ, ife anwụ anwụ, ana ana. N'iji lota afa nna eke nwanyị na eke nwoke, eke nwoke bụ ife nta. Ị ga-enwetazi nwekọ ife nta na Amadioha. Ị ga-enwetazi nweta ife nta na Amadioha etu isi nweta ọma na anị. Na-abịa igbusa anị Igbo, etu ndị Igbo si wee ghọta n'igbusa anị Igbo, ana bụ ebe ife niile na-eme. Na anị ka ife niile na-eme, ma ọ bụ na anị mmụọ, ma ọ bụ na anị mmadụ, ma ọ bụ na anị mmụọ, ma ọ bụ na anị mmadụ. Anị bụ n'ebe afụ ka ife niile na-eme. Onwero ife na-eme n'enu, onwero ife na-eme n'enu, ife niile na-eme n'anị. Nke a ka ndị Igbo ji gwa gị na anị bụ isi, na anị bụ mbido. Maka na ọ dị-eme n'ikuku, maka na ọ nọlụ n'elu, iwu bụ na ọ ga-ada ada. Ndị Igbo kọwara anyị sị na na abịa na anị na enwelu igwe nwe ala, na mgbe ị nwere igwe na ala, na ọ nwere mgbe igwe na ala bụ ofu. O nwere ife kewa afa. Ife ọ na-akọwala bụ na na ife ị nwere bụ ana mmụọ na ana mmadụ, na ife anyị na-akpọzi igwe bụkwa ife sikwa n'anị wee pụta. Ana mmụọ bụ nyanwa na-eme ife na-eme na ana mmadụ. Anyị nọlụ na anị mmadụ, ife niile anyị na-aghọta na anị mmadụ bụ echiche anyị na-enweta na anị mmụọ. Kedu ebe echiche gị si abịa? Idebeli ya na mkpọ, idebeli ya n'iko wee kwuchie, imezi iji ekwughe anya wele echiche mba. Onu ị na-anụ, idebelie n'iko wee kwuchie, imesi jee welie mba. Ife niile a dị maka nọ ndị nwa bekee si nọ na a different dimension. Ndị Igbo ya akọwala esi nọ na mpaghara ụwa nke dị iche, maka na ụwa ndị Igbo abụrụ ofu ụwa. Ụwa mmụọ na mmadụ, nke ịfụrụ anya na nke ị na-afụrụ anya, na ife ị na-afụrụ anya bụ nyanwa na-ezikọ nke ịfụrụ anya, nke ịfụrụ anya bụkwa nyanwa na-akpasokwa nke ị na-afụrụ anya. Ya bụ na dịka etu anyị si kọwa mgbe anyị na-ekwu maka ịlọ mmụọ, na ịchọba ajọ mmadụ, ịfụ ajọ mmụọ, ịchọba ajọ mmadụ na ajọ mmụọ, ajọ mmụọ na ajọ mmadụ, ife ndị a niile bụ ofu. Dịka enyinyo, ị na-afụ nke ị na-afụ ọzọ. Anị mmụọ bụ nyanwa bụ dịka aka nke ji anị nke mmadụ nọ, maka na ife mụ na gị na-afụ bụ enu. Ife mụ na gị na-afụ na anị anyị nọ na ya kịta bụ enu. Kedụzi maka nke anya anyị na-eluro? Kedu nke dị n'okpulu e? Kedu nke dị n'okpulu nke anyị na-afụrụ? Nke a bụ anị mmụọ. Nke a bụ ebe anyị si malite. Anị mmụọ afụ ka ị ga-aghọta anyị na-akọwa maka anị na nne ọma na eke nwaanyị, ebe ife niile si pụta wee pụta ife. Anyị na-afụ anị ife. Etu a ka ndị Igbo si wee ghọta ya na anị Igbo bụ nnukwu nne, o bu anyị niile n'afọ. Anyị nọchakwa n'ụwa nakwa anyị anaghachikwa n'afọ nne anyị, anyị anaghachikwa. Anyị agbapụtarala anyị n'ọsọ na ya ka anyị si pụta, na ya ka anyị na-ana. Ịgbagodo onye nwụrụ anwụ ọkụ, imechaa ntụ a ga-eme gị na iwu bụ na ọ ga-ada n'anị. Ịgbagodo onye ọkụ, ọ ga-agbalịkwa gbaa ntụ, mana iwulili bụ na emechaa na ọ ga-adakwa n'anị, ọ ga-abakwa ebe afụ o si pụta. Ya ka ndị Igbo ji wee nye anyị wee jụọ anyị sị, kedu ebe ụmụnne m gabalụ? Kedu ebe ụmụnne m gabalụ? Ebe fa gabalụ bụ ebe fa si wee pụta. Ya ka ọmalingo, nwanne ọmalingo, ji na-abụ abụ na-asị, onye ka nwanne ọmalingo ji na-abụ abụ na-asị na ya na-achọ nwanne ya, ọ na-achọ nwanne ya n'ugene. N'anị Igbo, o nwere nnụnụ ndị Igbo ji wee ekwubala anị, a na-akpọ ya ugene ọma. Ugene ọma, ugene ọma bụ ofu, maka na ndị Igbo ji anụ dị iche iche hibesịa iji wee na-elota, maka na ọ bụrụ uwe edelụ n'akwụkwọ, iji na-elota ife dị iche iche. Ịbịa ịchọ anị, ị ga-aghọta na nnụnụ a na-akpọ ugene ọma bụkwa ife na-elotala anyị anị, mana ọ na-elotara anyị ọ bụrọ sọsọ anị nke anyị na-afụ anya, ọma anị nke nọ na mmụọ. Ya ka akụkọ afụ anyị ji wee bido ji wee dị mkpa. Egwu a na-agụsị: ọmalingo, ọmalingo, nwanne m, ọmalingo, ugo, ugo nwaọma, ọmalingo, ọmalingo, ọmalingo nwaọma, ọmalingo, nne m nyelu m ji na ejuna, ọmalingo sị m bulu ụzọ rulie ji, ọmalingo m wee bulu ụzọ ruo ejuna, ọmalingo ejuna agbọnyụsịalụ m ọkụ, ọmalingo m tụtụlụ eju jebe n'okwu ọkụ, ọmalingo m wee pụta azụ n'udu ma yagha yagha, Ọmalingo si m dunkwe, si ya dunkwe nke m. Ọmalingo tụrapụ njọ na alụmma m. Ọmalingo ugo ugo nwaọma. Ọmalingo ọmalingo nwalingo nwaọma. Nwa amụla mụ ejego n'azọ wele bilu. Ọmalingo anọ m achọ nwanne m. Uge uge ugene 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 uge uge ugene anọ m achọ nwanne m. Uge uge ugene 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 uge uge ugene. Na ndị niile anyị na-afụrụ dịka ozi ndị mba ọzọ bịa gwa anyị sị na mgbe achọ anyị afụrụ anyị na anyị na-eje ọkụ mmụọ maọbụ na anyị na-eje anaeze. Nke afụ bụ ozi ndị mbịambịa wetara n'ala Igbo. Mana akụkọ Igbo kpọmkwem ebe mụ na gị na-ana mgbe anyị bichaa n'ụwa achọ anyị afụrụ anyị bụ ebe anyị si pụta. Mmadụ jụọ gị dịka onye Igbo, ebee ka ị na-ana ma ị nọchaa n'ụwa? Igwe a sị na ana m ana ebe m si bido, ebe m si pụta. Ebe m si pụta bụ na ana ugo ọma, na anị ọma ugo, anị ọma ugo. Anị ọma ugo bụ ife nwa bekee ga-atụgharị sị gị nọ paradise. Mana paradise akọwara anị ọma ugo, maka na paradise ka gwakwa gị na ọ dị ụzọ naabọ, enwekwalụ hell na heaven. Anị ọma ugo bụ anị ọma ugo, ebe a ka anyị na-aga. Maka na ebe anyị si pụta, ebe a bụ mmalite anyị, na ebe a bụ njedebe anyị, na ebe a bụ nchigha anyị, na ya na-alụ ụwa mgbolo ise, na ya na-alụ ugboro ịnọ, ma ya na-alụ ebe anyị si bịa ka anyị na-ana. Ebe ndị Igbo si malite ka Igbo na-ana, ebe onye Igbo si malite ka onye ọ na-echigha, ebe o si malite bụ n'afọ nne nne ọma. Ya bụ na ebe anyị ga-ezukọ bụ na ya bụ ugene, maka na anyị bụ ụmụ ugene ọma. Anyị bụ ụmụ ugene ọma, anyị bụ ụmụ ọma, anyị bụ ụmụ ọma. Ya ka anyị ji ebi ọma, ya ka anyị ji welie nwele afa, ya ka anyị ji welie tinye n'asụsụ. Kedu ka ị dị? Adị m mma, mma na ọma. Mee ife ọma, bie ndụ ọma dịka nne gị ọma, dịka anị kpụpụtalụ gị, maka na ebe i si pụta ka ị na-aga. Ọma na-anaghachi n'ọma. Na anyị si na ana ọma ugo. Nke a bụ ebe onye Igbo na-aga. Mgbe anyị nke gara aga, ebe anyị na-akọwa kedu ebe anyị na-ana ma anyị bichaa ndụ n'ụwa, ma anyị nyochaa ụwa, anyị kwuo sị na anyị na-anaghachi dịka ịga ya bụ njem anyị na-akpọ njeleke egwurugwu, ije eke egwurugwu, ije eke egwurugwu. Egwurugwu bụ ife nwa bekee na-akpọ rainbow, mana egwurugwu na nghọta anyị bụ ndị Igbo bụ mmụọ si n'okike. Ya ka anyị ji na-akpọ emume anyị na-eme na mmụọ anyị na-eti iji lụta ndị ọkpọ na ndị egede egwurugwu mmụọ. Ije eke egwurugwu bụ ife nwa bekee na-akpọ rainbow. Eke egwurugwu, mgbe anyị bichalụ ndụ n'ụzọ kwụ ọtọ, n'ụzọ chakele achake, anyị wee na wee nwee ya bụ agwa agwa dị iche iche, wee na-aga ije eke, maka na ọ bụrụ ije ogologo, wee nakwa na anụ ọma ugo ebe anyị si pụta. Ndị a bụ ndị anyị bụ. Ebe a bụ ebe anyị si bido. Maka na ọ bụrụ na ịfụ onwe kịta na Cameroon, ịfụ onwe na Sierra Leone, ịfụ onwe na India, ịfụ onwe na Brazil, ịfụ onwe na Turkey, ịfụ onwe na Sahara Desert, ebe so gị fụ onwe gị asị onye Igbo, ife na-abụ ka onye Igbo kwesịrị ịmanụ ebe o si pụta na mmadụ. Nke a bụ ịbụ onye obodo ebee. Esi m Ogbunike wee pụọ njem wee nọdụ n'anị nwa bekee. Mgbọsị m na-achọ ịna anị nwa bekee, nsị na m ana, ana m akọwa na esikwa m anị nwa bekee na-ana Ogbunike. Ọ bụrụ na nsị na m ana, nsị anị nwa bekee wee nagide wee nalue kịta wee fụọ onwe m na ife dị ka Mbaise, akarọ m nalụ, aka m nọ na njem. Nnalụ m bụ ichigha ebe m si pụta. Etu a ka ọ dịkwa na ndụ na ọnwụ, na mgbe anyị ga-akwụsị na ndụ a, na ofu ebe ka anyị na-aga, anị ọma ugo. Ife ọzọ akọla anyị nke anyị nwa na-akpọ ozi ọma nwa bekee weta bụ akụkọ nkọle. Nke a bụ akụkọ onye ọzọ nyere anyị. Nke a bụ akụkọ onye ọzọ nyere anyị. Ya ka anyị ji wee bụrụ ndị a convert la convert, ya ka anyị ji bụrụ ndị dị converted. Ọ na-akọwa na nke a bụrụ akụkọ anyị, nke a bụrụ akụkọ anyị, nke a bụrụ akụkọ ntọnanị anyị, nke a bụrụ akụkọ anyị ji bido, nke a bụzi nke anyị convert zuru into. Ọ na-akọwa na anyị onwego nke anyị neghala anya, na anyị eneghị agolu nke anyị ma wee convertzie na nke ọzọ anyị na-amarọ. Maka ifi na anyị convertziri na nke a ka anyị ji wee kpọọ ya believe. Believe, maka na faith ka ị ga-ejizi kweta, maka na ọ bụrụ elili na ngwugwu amara onwe ya. Nke a bụ ife agwazila anyị agwa. Ya bụ na ọ bụ na ị na-anya ịtụgharị anya n'azụ, ọ bụ na mụ na gị kịta atụgharị anya anyị wee fụọ onwe anyị n'ụwa mgbe anyị bi n'ụwa a ife dị ka 160 years ago, akụkọ ọfụ nwa bekee ji bịa ya mara ya. Nke a m na-akọ kịta bụ nke mụ na ịma. Nke a m na-akọ kịta bụ nke mụ na gị ma. Nke a bụ akụkọ hibele Igbo. Nke a bụ akụkọ malitele Igbo. Nke a bụ akụkọ mere Igbo ji bụlụ Igbo. Anyị mmadụ etu anyị sizi ghọta ya taa, anyị mmadụ etu anyị sizi ghọta ya taata bụ ebe ife niile afụlụ anya na-eme, ebe ife niile afụlụ anya na-eme, dịka o si dị na ndị, dịka o si dịrị ndị Igbo, ka o si dị na mmụọ, ka o si dị na mmadụ. Ọ bụrụ na ndị Igbo bi na anị ọma ugo na mmụọ, etu a ka ọ ga-esi ka fa ga-esikwa bido na anị ọma ugo na mmadụ. Maka na nne ọma bụ nne wepụtara ọma ife niile dị mma ofu ebe anyị si pụta. Etu a ka ọ dịkwa na obodo anyị, na mba anyị, na ala Igbo niile. Ya bụ na ife ọbụla anyị na-akpọ omenala Igbo, ife ọbụla anyị na-akpọ ọdịnala Igbo nwere ntọnanị ya si na anị ọma ugo nke mmụọ wee pụta, wee bupụta na mmadụ. Nke a kpata na ọ bụrụ ọdịnala mụ na gị ga-agbapụnwulu ọsọ, maka na ama ka anyị agbapụli ọsọ na-achụ anyị. Ya ka mkpi ji wee jee fụ dọkịta dibịa, wee sị dibịa nya biko na ya na-esi isi, nya biko ka ọ wepụ ife anụnwa meli anya ji esi isi, ka ya si debe isi. Dibịa si anya jebe izu one na one, ya chighata. Mesịa mkpi chighata, dibịa kpọọ mkpi, mkpizie ọsịa na ọ bụrụ na ịchọọ isi na ịchọ ka isi debe isi, ọsịa ee, ịchọọ ka isi debe isi na ife menụ bụ na a ga-agbasisi ọbala niile dị gị n'arụ. Na ife na-esikwa n'isi abụọkwọ n'arụ gị, na ọbala dị gị na-arụ na-esi isi. Ịchọ ka ịkwụsị isi, na a ga-agbasisi gị ọbala niile. Mkpi wee sị mba, nya nke a bụ na ọnwụnụ. Dibịa si ya ee, agbasisi ya ọbala dị ọzọ ndụ. Mkpi si mba, biko, ka ya bụrụkwa isi ya na-esi na-aga. Ife a m na-akọwalụ, ife a m na-akọ kịta bụ ife mere Igbo ji bụrụ Igbo. Ife ọbụla zi Igbo nke Igbo bụ kịta bụ ife Igbo natala anata, ife Igbo natalụ mmadụ, ife Igbo nwụtala aṅụta. Ani ife m ji na-akọwa ife ndị a niile bụ na nke Igbo nwụtala aṅụta na Igbo amarụ ya, Igbo amarụ ya anya, ka Igbo ji wee welu okwukwe, believe, wee banye, maka na ọ bụrụ ya bụ ntọala Igbo na ụwa nke ndị Igbo na anị nke ndị Igbo. Ife niile Igbo na-afụ n'anya na anị nke ndị Igbo bụ ife malitelu na anị mmụọ ndị Igbo. Etu a ka anyị si bido na mbụ wee kọwa, bịa banye ma na ikenga, si na ikenga banye ma ifejiọkụ, si na ya banye ịlọchi, banye ịlọ mmụọ. Gịnị ka anyị ji na-akọwa maka anị kịta? Anyị na-akọwa maka anị kịta maka na ụwa Igbo bụ gburugburu. O nwere ebe o si bido, o nwere ebe ọ ga-ejedebe, mana ebe ọ na-ejedebe bụkwa ebe o si bido, ebe o si bido bụkwa ebe o si jedebe. Ije niile a Igbo na-aga wee lue n'iteghete, kedu ebe ọ na kedu ebe ọ na-akwụsị? Na mmalite bụ nkwụsị, na nkwụsị bụ mmalite. Mana ọ bụ na Igbo amarọ nke a, ọ bụ na anyị bụ ndị Igbo amarọ nke a, ọ bụ na anyị aghọtarọ nke a, ife niile anyị dị ndụ eme bụ ọdaghalị. Ọ bụ na anyị anụrọ ndụmọdụ nke anyị, ife niile Igbo na-anụ bụ ọdaghalị. Nya ka ọmalingo ji wee wele eju wee jebe okwu ọkụ. Olotarọ ndụmọdụ agwala ya, olotara akụkọ nke nyanwa, ọ ghọtara ụwa nyanwa. Olu ajọ mmụọ wee fụọ n'ụzọ, wee tụtụlụ njọ njọ nke ajọ mmụọ nye nyanwa bụ ọmalingo, wee nali ya mmụọ ya. Etu a ka ọ dị Igbo, na ọ bụ na anyị amarọ nke anyị, ọ bụ na anyị esoro nke anyị, mmadụ ga-ewelu nke anyị dị mma nyezie anyị nke dị njọ. Nke a kpata kịta na anyị bụ ndị Igbo nọ na-ebesa akwa, anyị nọ na-etiso mkpu, anyị nọ na-akasa ụka, anyị nọ na-asụ n'onu n'onu dị iche iche, mana onwero nke anyị na-aghọta, onwero nke na-egbolo anyị mkpa, onwero nke na-ewepụla anyị ajọ ife, onwero nke na-enye anyị ndụ ọma, onwero nke na-eme anyị anyị bụrụ ụmụ ọma. Anyị bụ ndị njọ maka na atụghaligo anyị, maka na ife anyị kwesịrị ịma ka anyị na-amarọ. Na anị dị mma bụ na mmadụ dị mma, na mmadụ dị mma bụ na anị dị mma. Onye bụ anị? Mụ na gị bụ anị. N'ebe afọ ka anyị si pụta, n'ebe afọ ka anyị si bịa. Anyị dị njọ, anyị abanye n'ime, ọ dị njọ. Anyị dị mma, anyị abanye n'ime, ọ dị mma. Anị ọma ugo dị mma maka na ugo na anị dị mma. Anị ọma ugo dị n'echiche. Anị ọma ugo ka ndị Igbo ji wee gwa anyị sị ka anyị wee lota, ka anyị wee malụ ife anyị kpata, ka anyị wee nwee ike ime ka ụwa anị anyị nọ n'ime, nke anyị na-akpọ anị Igbo, na-enye anyị nni. Ka anyị si kwu na ife ji ọkụ na ọfịa ji ọkụ, maka na ọfịa kwụ n'elu anị, na mmiri nọ n'elu anị, na igwe ị na-afụ n'elu nọ n'elu anị, na ife niile anyị na-afụ n'anyị n'anya ji anị wee kwudoro n'anị. Mana anị anyị na-afụ n'anya, nke anyị na-afụ n'anya, nwere anị mmụọ nke kwadolie ya. Bụ na ife ka mkpa na anị Igbo bụ anị, ka anyị wee na-alụ ọlụ a, ka anyị wee bụla ife ọ bụ, dịka eke, dịka ọkpụ, Dịka ana ana anaghị ana, na onwere ebe ọ ga-eje, na onwere ebe ọ na-ana, na onwere ebe ọ na-ala, na arọ ọbụla pụta mmiri ezo, na arọ ọbụla pụta anyanwụ ga na-achapụta, na arọ ọbụla pụta osisi ga na-eme nri, ilulu ga na-epu. Ife sọkwọlia ka anyị bụ mmadụ na-emebi ụwa, na-emebi anị. Anị n'ụwa na ndị Igbo bụ ofu ife, na anị ga na-eme ife ọ ga na-eme, ka anyị wee fụ na anyị kwadola anị, maka na agwa anyị na akparamagwa anyị nwere ike ime anị ọ na-eme mma ma ọ na-eme njọ. Maka ifi nke a ka anyị ji wee nwee ife bụ ntọala. Ntọala na ntọala bụ agwa anyị nwa bụ mmadụ ga na-akpa, ụdị agwa anyị ga na-akpa, ụdị usoro ụwa anyị ga na-eso, ụdị omume anyị ga na-eme, ka anyị wee kwado ana, ka anyị wee na-eme ife ọ ga na-eme, ka ọ wee bụrụ anyị ọma ugo. Maka na anyị na-ekwu ife na-eme na mmụọ, anyị nwa bụ mmadụ bụkwa mmụọ, anyị nwa bụ mmadụ bụkwa mmụọ, anyị nwa bụ mmadụ ga-eso kwado ka ife dị mma wee na-eme, maka na anyị bụ ofu. Anyị na-akọ maka anyị, anyị na-akọ maka onwe anyị. Maka gịnị? Na anyị bụ anyị, anyị bụ anyị. O nwere agwa anyị ga na-akpa, o nwere echiche anyị ga na-eche, o nwere omume anyị ga na-eme, ka anyị wee nwee ike na-eme ife ọ ga na-eme. Mana gịnị melụ anyị were akụkọ ọzọ, akụkọ ọzọ nke anyị na-alụ mere anyị, anyị na-ekpochi ụwa, anyị na-ekpochi anyị? Tata ana m ekili ife na-emegasị na mpaghara anyị Igbo dị iche iche, ebe mbuze na-ebu ndị Igbo. Gịnị butere mbuze? Igbutu osisi dị iche iche. Anyị na-ala akụkọ ebutela anyị, anyị na-egbu osisi dị iche iche, anyị na-egbu osisi, anyị na-egbu, anyị gbuturu ukwu ọjị niile anyị na-amarụ mgbọsị ọnụ, anyị gbuturu ukwu akpụ, anyị gbuturu ukwu ugili, anyị gbuturu ukwu ogbono, anyị gbuturu ukwu nnukwu ukwu osisi dị iche iche n'ala Igbo, ma ukwu akpaka, ma ukwu akpalata. Anyị na-egbutusi ụmụ osisi niile a, mana anyị amarọ na mkpọrọgwụ fa, mkpọrọgwụ ofu mkpụrụ osisi ukwu ọjị nwere ike ịmịkọ na mkpọrọgwụ nọ n'okpuru ukwu ọjị nwere ike ịmịkọ ọkara mmiri niile ga-ezo n'arọ a. Maka na anyị na-ala akụkọ onye ọzọ, mana onye ọzọ nyere anyị akụkọ a lue na mba nyanwa, ọ na-akụ osisi maka na ọ ghọtala ulu anyị balụ. Ọ na-edebe ọfịa maka na ọ ghọtala ulu anyị balụ, maka na ọ ghọtalụ na anyị ji ndụ, maka na ọ n'anị ka ife niile na-eme. Mana anyị nwa na-ala akụkọ nnalụ, anyị nwa ji nkweta wee kweta akụkọ, anyị amarọ mbido ya, anyị amarọ njedebe ya, ma anyị ewelugo nke nwa bekee kpọ belief wee kweta n'akụkọ anyị aghọtara. Anyị nwa bụ ndị na-egbulisi ụwa nke anyị. Nwa bekee achọpụtago kịta na ọtụtụ ife ọ na-emepụta dịka plastik na ọ na-egbu anị. Ana m akọwa, ana m ekwu ife ndị a na-atụje aka ntọala, maka na ọ nwere agwa, o nwere omume mmadụ ga na-eme iji kwado anị ka ọ wee na-alụ ọlụ a, ka ọ wee bụrụ anị ọma ugo. Mana kịta ọtụtụ ife anyị ji aka anyị egbu anị. Plastik anyị na-etufu na ndụ anyị, na ndụ ụmụ ụmụ anyị, na ndụ ụmụ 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 anyị, na ndụ ụmụ okpukpu ise, dịka etu ndị Igbo si gwa anyị Ọ bụrụ na anyị na-eso ụzọ nke anyị, na anyị ga-akpa agwa, na anyị ga-ebi ndụ ọma nke ga-eme na ndị na-eso anyị okpukpu asaa na anyị rapụrụ fụwa mma. Maka gịnị? Na anyị bụ ụmụ ọma. Mana kịta na ndị Igbo, anyị abụrụzi ụmụ ụmụ anyị amara ife anyị bụ abụ. Anyị jiri aka anyị na-egbu anyị ọma ugo, anyị ọma ugo. Ife na-egbu ya bụ akparamagwa anyị, ife na-egbu ya bụ echiche anyị, ife na-egbu ya bụ omume anyị. Anyị rapụrụ ntọnala ife ife ya na anaghị wee bịa. Maka na mgbe tupu anyị bido okwu a, a na-ekwu alụkwụsị, onye Igbo agbafue, mana ọ ghọtarozi na alụkwụsị bụ ụlọ ikpe. Ọ ghọtara na alụkwụsị bụ ụlọ ikpe. Na obodo nwa bekee, o nwere osisi ga-abịa igbutue, ijee n'ụlọ ikpe kpee ya ikpe, ada ya ezigbo nra. O nwere anụ ga-abịa igbue, ijee n'ụlọ ikpe ekpe ya ikpe, ada ya ezigbo nra. Maka na gịnị? Na fa nwere ntọnala, mana anyị rapụrụ ntọnala anyị. Ife ndị a niile bụ ife anyị ji na-ebido nkọwa ọnwa anị, ka anyị wee ghọta ife anyị na-ekwu, ife anị bụ. N'izu na-abịanụ, anyị ga na-akọwazi na-aga ife gba ife ndị ọzọ gbasara anị, ife ndị ọzọ so anị, ka anyị wee ghọta na anị abụrụ ife anyị chee na ọ bụ, na ọ dị iche. Anyị nwa dị iche, anị adịrị iche, anyị nwa dị iche. Anyị na anị bụ ofu. Ụmụnne m, udo dịrị unu. Ekenekwa m unu ka anyị na-aganụ. Anyị nọ na njem ụgbọ ndụ ndị Igbo, ka anyị na-atụsi aka anyị wee na-aghọta onwe anyị. N'izu gara aga, anyị na-akọ maka ọmalute. N'izu anyị kọ maka ọmalingo. Ọmalute na ọmalingo bụ okwu dị omimi, dịkwa ka iro anyị ji na-akọwa ife gbasalụ anị na ndị Igbo. Tata anyị aghọtago na anị bụ ana ana, anaghị ana, ala ala. Ekene ọma na ụmụnne m. Ebe anyị si bịa eteka, mana ọ dị nso. Ka anyị na-aga nwayọọ nwayọọ, ka anyị na-aga nwayọọ nwayọọ. Ife anyị bịa n'ụwa bụ ịmụta ife. Ọ ife anyị ji bịa n'ụwa, ịmụta ife. Ọ bụrụ na mmụta adịrọ, o nwere ulu ọdịdị balụ. Ka anyị na-amụtakwanụ, ka anyị na-amụtakwanụ nke anyị, maka na anyị na-amụta na-amụta nke anyị, anyị mụtasịa nke anyị, odo anyị anya, anyị ewelụzie anya wee ghọtabazie nke ndị ọzọ, wee nwee ike ghọta ulu nke ndị ọzọ baa, wee tinyere ya na nke anyị. Anyị mụta, anyị ewelie wee dozie ụwa nke anyị. Maka na ife niile anyị na-akọ bụ maka ọganiru ndị Igbo. Ọ bụrụ ka anyị wee naghachi azụ, ọ ka anyị ga-esi wee gaa n'iru. Ekene ọma na ụmụnne m. Ya dịkwalụ unu mma ebe unu anọ, na ka okike gbaa unu ume. Anyị bụ ụmụ ọma. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọkpụkpụ m bụ ọkpụkpụ unu, arụ m bụ arụ unu, ọbala dị m n'arụ bụkwanụ nke unu. Ka ọ dịbanụ, ka chi fo unu n'izu ụka ọzọ. Udo.